They say that 15,000 Biafra army is about to go to Israel, sent by Simon Ekpa. You don't read though. Now me say all this Iran, they go collect woto for that side though. As it be like this now, they say one woman don't call Nigeria army for over a year plus, where they come carry im husband for where they sell palm wine. Since that time, the woman say never see im husband though. Everywhere don jaguda. However, we go drop inside this matters, we go check how it dey happen for inside area. Welcome back to Balabas GC. If today na the first time wey dey come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring you update back to back. Please share this video and make sure say they follow this channel for more updates as it dey hot. As he said now, I want you to watch this video because Simon Ekpa saying go send 15,000 Biafra army go give Israel. As it be like this, I want you to hear wetin these people they talk for Arise TV. Just watch the video before we come back and continue. From across the world, Biafran agitator Simon Ekpa, in a now viral tweet, declared that the Biafra government is ready to help Israel with 15,000 well-trained ground forces, if need be, and will also offer maximum protection to Israelis in Nigeria within 4 hours of notice. Israel's drone attack I wanted to play that video of the drone attacks, but yeah, over to you on both stories. I mean, we see the Biafran agitator there saying that he can 15,000. I mean, I don't know where he's going to get those from. But in the meantime, is it from Finland? He's going to he's going to protect them. 15 from Finland? From Finland, I believe so. Yeah. Mobilize them in Nigeria. He's going to mobilize and get them from there. I mean, this is not a joke, really. But obviously, we can see these people, I mean, agitating for secession and speaking as if they actually control the world. Go ahead. So a couple of things. I make a couple of points. Number one point is, we need to get to a point in this country where we tell ourselves the truth. That all of this agitation for secession, everybody can go mad. Yeah. But we must be able to rein people in. So I think the Nigerian government should start looking to the UK authorities to be able to rein this woman in. Because we cannot allow this continue. We might think it's a joke, but it's a joke taken too far. The second point is, I do not know, and that's why people need to be careful when they start movements like this, because they become other splinter groups, and that's exactly what's happening to IPOB today now. So you have seen this group that is different from the Sunday Igboho group, and they are saying, oh, they are going gung-ho, they want to take over, and they have a Yoruba nation. So we should be careful, because all of this just goes on, and it brings up this spiral reaction of distraction. That woman should be picked up for treason. You cannot go out there, disturb public peace, and do what you have done. It is not done. I think Sunday Igboho and Chief Akintoye have said they've got nothing to do with it. I'm a professor. Yeah, they've disassociated themselves. With the group. But also, it is incumbent, and going back to the point you make, Dr. Abati, today when we're talking to Chief Bodijod, it is incumbent to remind them that it is because of their agitation and the things they say that has given fillip to people like this. So they should be careful what they say. They should be careful what they say. And this idea of everybody saying, oh, we want to leave the union because we don't feel content, I think it's a jaded idea we should stop already. We've been doing this since the 60s. Isaac Adakaburu said the same. In fact, he even carried weapon against the state. Enough of all of this. Even the North too have said theirs. They talked about Araba in the 60s. Enough of all of this. It's how we can collectively make this country work. And I'm sure Sunday Igboho now, wherever he is, will now see that we should be careful when we make these agitations. I knew he made those agitations on the basis of what was happening to the Fulani, how some of the people were killing the herdsmen. The herdsmen were killing the farmers in the Oyo area. But please, you can see the effect of this now. Just like when Nnamdi Kanu was saying his, you can see how splinter groups have taken over. Most importantly, I think the failure of the states too. Yes, we've talked about that. How did the state not know? But I'm sorry.
The Nigeria state collectively has constantly abdicated its responsibility. If you're talking about intelligence not knowing this will happen, do you want me to count how many times intelligence has failed in the Northeast as regards knowing when they even kidnap students? Do you want me to count how many times how banditry has become a trade now? Kidnapping has become a trade, but intelligence keeps failing every time. So it is as a result of the collective failure of the country and the security agencies. Welcome back, my wonderful people. As it be like this, they say that Simon Ekpa is fully ready to send this army, and hear what these people talk. I beg, don't forget to share and leave your own opinion for inside comment section. However, let's jump into this matter. For Imo State, one woman don't call outside Nigeria army and police at Ebobago say may they provide the husband where they come carry for where they say pan wine. So other people where they carry all of them together don't come back, but only in husband never come back. I want you to watch the video before we come back and continue. Thank you. Ebera ihe dịka izu ụka abụọ bịa gwa anyị na o nwere ka ndị agha siri bịa kpụrụ di gị ebe ọ na-ere mmanya ọkụ ya. Yes sir. Ngwanụ ị ga-agwa anyị aha gị, aha dị gị na ihe dị gị na-eme. Aha m wụ Chioma Okoro Igwe Mmadụ. Aha di m wụkwanụ Udogadi Igwe Mmadụ. Ihe ọ na-ere bụ ahịa mmanya. Ahịa mmanya ahụ ọ na-ere. Anọ m phone maring ya asị na ndị amị bịara na shop ya bịa buru ya. Shop ya dịkwa na afọ obibi Market Square. So ebe ahụ ka asị na ndị amị ahụ bịa kpọrọ ya. Ihe ọ na-eme wee ebe ọ bụla ị na-eme mmemme si ya butere gị mmanya. Any quantity ọ bụla ị chọrọ ọ ga-ebutere gị. Di m awụghị onye na-enwe chance ihe ọbụla. Ọ wụziga sọsọ ahịa mmanya ọgwụla. Otu a na-akọ ihe asịrị ma mgbe e bịakwara na buru ihe ahụ na Jenụwarị 18th since ahụ till now ahụbeghị m ya anya ngata. O nwere ebe unu gara chọọ ya? Agaala m CID chọọ ya, gaa Tiger Base chọọ ya, ahụ m ya. Gaa Obinze wụ na a na-ekwedisi a na-aba nga ahụ. So kamgbe ahụ enwe ebe mma m na-achọ ya. Onwe ndị atọ onwe ndị emere ha na ya arrest ka ọsọsọ ya ka a bịara kpọrọ n'ahịa ahụ. O nwere ndị emere ha na ha arrest mana ọwụ dị simple mana ndị ahụ ndị obi n'ugwu. Okay. Ha dị mmadụ na-esi nwaanyị atọ nwoke abụọ. So ndị ahụ na-alọtachana mana ahụbeghị m. Kedu ihe eji bịakwanụ mee di gị arrest? Gịnị ka ha kwuru eji mee ya arrest? Ihe m na-anọta because ahụbeghị di m anya marakwana ihe o mere. Mana ihe ndị ahụ lọtara alọta na-akọwa ihe ejiri kpọrọ ha ma n'onwe ha nwụ. And ndị ahụ n'onwe ha na-erekwa ahịa mmanya. Okay, ha na-erekwa mmanya? Yes. Ndị ahụ si na ihe ekwuru kpọrọ ha na asị na ha na-eresa ụmụọma ahịa. So ama m onye kpọsara n'ahịa. Onye kpọsara ahịa na-enwe onye na-azụ ya ahịa. Onye ahụ obi ọ na-adị ya mma. Onye kpọsara ahịa mmadụ bịa zụrụ ya ahịa ọ ma onye bụ ụmụ ọma na ụmụ ọjọọ? Onye ha chọrọ ịghọta. Ọ dị ma kamgbe ahụ ruo ugbu a ịhụbeghị di gị? Ahụbeghị m ya anya nkịta. Phone ọ na-aga aga? Phone ya anaghị aga, ọ dị switched off. Ọ dị switched off. Yes sir. Okay. Unu agachala ebe dị iche iche but onwe ebe dị iche iche mee gaa na sa ọnụ. Okay. Ha na-adị ekwete na ha ahụ ya anya. Ya gịnị ka ị chọrọ ugbu a? So onye m chọrọ ugbu a bụ unu nyere m aka chọrọ m ka mara ma a ga-ahụ ebe ọ nọ. By special grace of Jehovah ka m na-ayọ si hụ ya maka na ọ ka dị m mkpa. Ụmụ ole ka unu ji? Ihe m ka ji ugbu a ụmụ abụọ. Okay. Unu wụ ndị ebe kpọmkwem? Ahụ m onye obibi. Alụkwa m n'obibi n'ugwu ala obibi ọchasị ebe ahụ. N'ọlụ local government Imo State. Yes sir. Ọ dị mma, biko ụmụnne m arịrịọ ka anyị na-arịọ ọ bụrụ na anyị pikchọ nwanne anyị nwoke a ga-anọ ebe a, unu gara ahụ pikchọ ya. Anyị na-arịọ ndị uwe ojii, na-arịọ ndị agha, na-arịọ ndị ebube agụ. Ọ bụrụ na unu ji nwoke a tọhapụnụ nwoke a ka ọ laa. Ọ bụrụ na o nwere ihe o mere bịanụ kwuo ihe o mere. Ọ bụrụ na a na-akpọ gị ụlọ ikpe, kpọga na ụlọ ikpe ka ụlọ ikpe kpee ya ikpe kama itinye ezinụlọ ya na nsogbu, ọkachasị nwaanyị ya na ụmụ ya abụọ. Arịrịọ ka anyị na-arịọ n'ụtụtụ a. Ndewonu. My wonderful people, please, I want you to share this video so that other people will still get the information and know what they happen for inside the matter.
as you don hear am say this woman now dey look for im husband, abeg share so that the people wey this video need to get to them, so that they go fit release this woman husband, make him go join im family, take dey provide for im own family as well. People, abeg more and share, very important. This thing don too much for inside Imo State. Hope Uzodinma, is that the right way to go? May your youth wey suppose defend your state when something wey you need them go come, you no go see them. Please share, like, follow and subscribe.